mmemme ga-eme tata iji ewetara sọ agwa m unu na mmemme ga-eme tata onye na-amara ka esi eme anya bịakwasoro ebe pg odegwu ebe gị na-ada mba dị n'egbe gị odegwu bara mmanwụ ịbara mmanwụ n'ụmụaka bịa n'okenye na-eti akaba odegwu ya ị ga-aga ahụ nchechi ịma na aka na-amalite ya mmemme na-amalite na nkwụsị abụ egbe ọ ka ọ dị onye nyere asa dị onye na-agba moskito by ya agbamara ya Let's go on a good question. Spread the body. Who do know that they will not boss? I am side. This way is only for the couple. This way is only for the couple. Oh, you don't want small boy just buy it. Oh, they're going to get it. So they need to get them off. They get it.